Ihe na-akwụrụ. Ọ gịnị? Di m ọma. Ata ọzọ obodo. Anyị mere. Di m ọma. Di m. Ihe mere gị? Ọ kụrụ gị ihe? Di m ọma. Maka na m gwara nwunye di m ya sitere m mbere nri nri dị ọkụ ka nwa m bu n'afọ, nwa nwoke m bu n'afọ rie n'ụtọ, ọ na-agba m kpum kpum kpum, ma ọ na-ebi ya aka, ma na-emerụ ya, na-emerụ ya obi, na-atụtụrụ m wee ghọchaba na-aghọcha ka agwa na o nwere ihe ọ gwapụrụ m n'ọnụ ọkwa m aka m akwa m akwa afọ na n'oche adị ebe Ebe! Di m ekwuchabeghị m, ọ sị katapila ofelụkwa bread ga kwụ ụgwọ nwa m bu n'afọ. Hey! Alekwa asọla ya ọdụ n'isi. Ewere m agbagbuola ego katapila akwọrịala gị. Bring down your voice. Ebe! Adanna. Adanna. Katapila ọ bịa kwụgbuo nna m. Apịwakwa ahụ ka ọ na-egbe eluigwe gbagbukwe ndị mbụ pịrị ihe ọpịpịpị jisekwa gị oyi. Ịbịakwalịta nwaanyị m gọrọ ọzọ obodo gaga kpọrọ gị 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 bịa kụgbọrọ m esi nwa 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 nna m dogara m ụwa sọ nwa. Mechie gị ọnụ. Mechie gị maka mkpụrụ n'okịtị. Ee? Ya esi ihe ha ka alanụ gaa n'Ọzụbụlụ gaa hụtọrọ gwụrụ asị from Ọzụbụlụ were bịa hụtọ nke ya na-eshi ya na-eshi popopo ai bi di m ịpụọla na bi ihe iwuwu nụ ọ onye riri eri oge ịwụ ka m kwurie. Kote m si ele gị. Nwaanyị amụsụ. N'oche m agwa gị kote m si ele gị. Ịmakwana sị nwere ihere na ndụ gị, ị kwesịrị ịsọpụrụ onye mee ya your best friend ka ihe si nga ha rite gị aka. Onye? Onye ịma family o si na ya? Ịma family onye esi na ya? Family bishọp na Ọzụbụlụ. Bishọp na-akwa akwa ewu ewu, bishọp wụ onye nkụ, bishọp wụ onye egwu ego. Nwoke mmanụ ji oji ụlọ eme ọgọ, ọ tọpụrụ ọnwa mgbe ihe okwuru ọnụ. Kamgbe m gara agwa agalụ nwaanyị hụrụ ndụ m agbanwere. Uwe na m nye gị aka bishọp chigara m ya. Zara m nta zara m inwe sị wụ mmadụ i kwesịrị ibe ndị ọda sọkọmbọ under her dress. Asị m under your dress. Sọkọmbọ under her her family tension. Gị na ha na-abịa enwe na kọ. Ị ga-asọkwa m under tension nwanyị ya agbagbuo gị. Ndụ mmụọ ndụ mmụọ fọ fọ fọ. Agbagbuo gị bụ ime Akwa anọ. ịhụrụ gị. Akwa ịhụrụ gị. Ọsọ bụ nwunye ya nwoke ya wuru popu Ọzụbụlụ bishọp Ọzụbụlụ ndị ụmụ ụfọdụ anụ anụ ojii eri. Amụsụ. Amụsụ ka ị mechiere m na ndụ mechiere m ụzọ mụ na ndị ọgọ m. Ọgọ hụrụ m n'anya nwoke mmadụ garuru nga a na-amụ nwoke nwoke adị ha nwoke 10 na ụmụ nwaanyị 2 si na-ana atụkwasịrị ọdọ otu onye ebu ara na nke ọ weta nwunye nwaanyị ka ọ tọrọ bụ ihe ahụ family ara enwe ha ara na family eji ara Chineke jiri ara ụtọ eji aha mma onye mụpụrụ m nna m ngụgbe nwesịrị m ike ga-azụkọ mmiri nke m ji azụ miliki n'ime ahịa miliki dụrụ ajọ nwa m na-aṅụ m na-aṅụ nwa m na-aṅụ m na-aṅụ bishọp kpọrọ nwunye nwaanyị kpọga m sị m ga-alụwa gị bịa bịa kọọla m ya sị katapila ọkwọrịala m nna m mara na nna m dogere m ụwa gị sị m katapila ọkwọ egwu elu ebughị gaje mitiri m ihe gaje ma chukwu ma ete ka a ga-esi eme iti eluigwe na ndụ m gị kpọrọ m bastard ndị mmụọ fọrịkwa gụ ehol nwanne bishọp Ọzụbụlụ ndị ọgọ m Ọzụbụlụ ma ihe ha hụrụ n'ime mgbe kpọga m nwa ha nwaanyị gị bịa ga-emejisara m olu ebe ụlọ ndo ọ kọrọ gị akọ Ọkwara m obere ihe ka m dara n'ime wọọlụ. Aka ọ kwatara gị nkịtị gị ijide n'onwe gị gịnị ya na-abụ onye kwesịrị ịkwata ibe ya. Ị ga-aghọta o ji igwe wee kwa m aka. Bishọp nwunye gị nwoke nyeji ndị mmadụ afọ ị kwesịrị iri nri iri chiri anya nwụda emesa gị aka gị ghasịrị aka ute ndo ndo ọkwara gị nga ọrịa ahụ ọkwataga ebe a nọ bụka onye jikwara ana na egwuru mmegbu ihe anyị nna m ga-eri ma olu ọpụta ụwa ndo. Cut it.